Onyekaa Ezilolo late Ishie Loris Onyekaa Ọzọ Akwa 1 Umorowu Egbuoma n'Oguta local government n'Imo State Nneoma 1 Ofowere Archdiocese nwanyị ọma amụrụ na December 29 ọbụla ụbọchị abụ ụbọchị gị na ụbọchị ncheta ọmụmụ gị. The mother of the first Catholic priest in Egbuoma. Ezigbo nwanyị si Bendebe Igbo Aṅụsị n'Ụmụọgụ Ọkịja Anambra State n'Ihiala local government wee bịara. Ugosimba nwanyị ọma ụmụ ya si ka fa celebrate mama Fernando na ọ bụrụ ọsọ n'ọnwụ ka na-celebrate mmadụ ya ka eji asị ifeọma ị ga-emerụ mama ma eji oge ọ dị ndụ na ọ bụrụ oge nne nwụrụ akpọgba olili. Sawa aije mkpa Best good wishes, happy birthday to you. Nneoma, many more years to you. Best good wishes, happy birthday to you. Nneoma, many more years to you. Best good wishes, happy birthday to you. Nneoma, many more years to you. Onyekaa Nneoma nwere ugwu Nneoma nwere ugwu happy birthday to you. Nneoma nwere ugwu happy birthday to you. Ememe ncheta ọmụmụ gị ememe ncheta ụbọchị amụrụ gị n'ọbịa ka anyị na-akụlụ gị egwu ezinne ya ka anyị si ka anyị tie elu gị egwu nu sayị ji na-eze losi na Onyekaa si ka anyị tie elu gị egwu nu otogwu nwa gị ya gị si ka anyị tie elu gị egwu ọ na-asị gị happy birthday mama Nneoma nwere ugwu happy birthday mama onye si ka anyị kụọ egwu a ka anyị tiele ma ọ na ihe egwu a ọ bụ sa injinia and Lolo Nursing Eze Onyekaa Knight of Columbus na USA ihe eji ama dike of Chicago Chairman Top Law Political Organization Bridge Builder Nkwachukwu kwere n'Egbuoma onye ọma furu mmemme egwuregwu a na-akpọ football n'anya kwa arọ ka arọ ka ọ na-ebupụta ego na-ehost bọọlụ n'Egbuoma nwa chụrụ ụbịam na nwa onye nwasị ka anyị tie egwu a n'isi mami ya na ụmụnne ya ka fa celebrate nne Fernando. Best good wishes, happy birthday to you. Nneoma, many more years to you. Dr. and Mrs. Charles Chinedu Onyekaa wanna say happy birthday to you. Wanna say happy birthday mama. Fasi nigga dindu weli akomoginu. Dr. Kasmi Obi Onyekaa yana lolia lolo nwanyị onye ọcha Dr. Ele Onyekaa wanna say happy birthday mama.
Kedu maka barrister Chima isi Onyekaa, solicitor and advocate of the Supreme Court of the Federal Republic of Nigeria, legal partner EC Jamike and Associates, Owerri, Imo State. Ezigbo nwa gị, ọ na-asịkwa gị happy birthday to you mama, wee na-ayọ Chukwu ekpere ogologo ndụ n'isi gị. Master Justice Sochima, ọ na-asị happy birthday to you. Justice Sochima Onyekaa, obere nwa gị, ọ na-asị happy birthday mama. Yesi maka ezi ọgọ gị, Mr. Cleophas Chukwuemeka Agọ, nwa Chimereze One n'Omekuku, ọ na-asị happy birthday to you. A cardiologic tech in Lagos State, ọ na-asị happy birthday to you. Ya na lọọlụ ya, Mrs. Vivian Nnenne Agọ ni Onyekaa, nephrology nurse, ezi nwa gị, ọ na-asị happy birthday to you mama. Honorable DCO Okoli Ali Nwodike Wanofuli, Managing Director DCO Investment, dealer of all kinds of building material. Na Soles Timber Plaza n'Egbuoma n'Oguta local government ka ọ nọ eme ọfụma nụ. Ọ na-asịkwu happy birthday to you mama, ezi ọgọ gị. Yezi maka Mrs. Nneoma Florence Okoli n'ihi Onyekaa, ezigbo nwa gị nwanyị, ezigbo nwunye Honorable DCO Okoli, ọ na-asị happy birthday to you mama. Yezi maka Barrister Kesi Onyekaa, ọ na-asịkwa gị happy birthday to you mama. Ekpele anyị na-ekpelu gị n'elu ụwa nụ, ekpele ogologo ndụ na arụ isi ike, many more years ahead. N'ọbịa bụ ekpele anyị na-ekpelu gị, Injinia Eze Onyekaa, ọ na-asị gị mama, happy birthday to you. Na-asị na ị ga-akala anyị nkanụ, na ị ga-adị ndụ n'elu ụwa n'uwe li akụ ụmụ gị. Nneoma nwere ugwu nwanyị ọma nụ, anyị na-asị happy birthday to you. Na ife amame gị n'elu ụwa nụ, anyị na-ekpelu gị ekpele ogologo ndụ na arụ isi ike. Onye fụrụ gị lọta ife melu nwa ya, ife melu nwa ya ga-eme ya ezinne. Nneoma nwere ugwu, onye si na gị bụ ife dịlị ya, naanị ka ọ ga-eji zelu mmiri. Onye na-arọ gị anya n'elu ụwa, na nkili ka ọ na-ekili gị Nneoma. Okwute onwe eze, otuto ka ọ na-eto onwe eze ka ị malụ. Happy birthday to you. Best good wishes. Happy birthday to you. Nneoma, many more years to you. Ụmụ gị si ka ba celebrate gị na ndụnụ, maka na ịtara ofe afụfụ gị na ndị gị tara afụfụ n'elu ụwa nụ. Lesa Lawrence Onyekaa, o wee rapụzie gị nwụrụzienu. Ya ka ụmụ gị si wee si ka fa celebrate gị mgbe ị dị ndụ Nneoma,
n'oburu oge nwụrụ anwụnụ pakpabo oriri kafa celebrate ya gị na ndụnụ ezi nwanyị Sọkija bịa Ugosimba nwanyị ọma na famili ndebe Igbo ahụ si n'Ọkịja n'Ụmụagụ vileji n'Ụmụọgụ n'Ọkịja ebe afọ ka isi wee bịa Ọkịja enyi ndị Ọkịja bụ enyi ezi nwanyị Sọkija n'ịgadị ndụ ka nka n'ịga eli aka ụmụ gị ife ama menata gị n'elu ụwa ochielu gị njọ ga-abụ nke ya onye chielu gị ife ọma n'elu ụwa na ife ọma ga-afụ ya onye chielu gị ife ọjọọ na ife ọjọọ ga-abụ nke ya n'ịga dị ndụ li aka ụmụ n'elu ụwa Nneoma bechidi Onyekaa Nneoma were ugwu nwanyị ọma ekpele ndụ ka anyị na-ekpele oge ife ọma menata gị n'elu ụwa ife ọma gị ga na-afụ n'ime ndụ gị n'elu ụwa ụmụ ịmụrụ ga-adịrị gị nwanyị mụsiri odogwu nne fada nne doctors nne barista sipiri nne injinia nwanyị ọma afọ mụsiri odogwu anyị si na ịgadị ogologo ndụ na-arụ isi ike ya bụ ekpere anyị na-ekpelu gị n'elu ụwa n'ịga dị ndụ nwe isi nka happy birthday to you Nneoma nwere ugwu happy birthday to you best good wishes happy birthday to you ezinne nwanyị ọma many more years to you Nneoma bechidi Onyekaa happy birthday